Mmemme akpọrọ Anambra Fest bụ mmemme na-etolitesi ike n'abalị ike na steeti a chịkọbago mmemme mbụ na mbụ ha n'Awka bụ ebe ha nọrọ wee họpụta ndị maara ihe kwere akọrọ gbasara ọrụ mgbasa ozi kwenye ha Nzere award n'odepụrụ n'okweche kwenyere ha ugwu na Anambra steeti. Nwunye gọvanọ anyị bụ na Soludo bụ nke tụrụ ugo mere dịka best use of social media afele mba ụwa, ma Sandra Akpa nke ọrụ mgbasa ozi ABS tụrụ ugo mere dịka onye kacha agụ akụkọ ụwa nke afọ anyị nọ n'ime ya, ma nke a kpọrọ Insider News ihe ngalaba akụkọ na okwu akpọrọ na ABS nke onye na-ahụ maka ya bụ Ngozi Obileri bụ nke tụrụ ugo mere dịka ndị na-enye ihe a na-ahụ n'afọ anyị nọ n'ime ya na ihe ndị ọzọ. Onye nta akụkọ anyị bụ Joseph Egbeọcha pụtara ya ụka. Nkụzi pụrụ iche o nyere na ya bụ ọgbakọ ka onye jiokwa Managing Director nke ụlọọrụ Anambra State Signage and Advertisement Agency ANSA Maazị Odili Ujubonwu kọwara na n'iji nweta osisa kacha mma ọ kwesịrị ka ndị ọrụ nta akụkọ gbanwee usoro ha ji ezi ozi iji hụ na ndị mmadụ bụ ndị ha na-enye ozi dịka o kwesịrị. N'ikelezi ndị ahụ e nyere onyinye ntụrụugo ka onye kọmishọna na-ahụ maka ahụike na steeti a bụ Dọkịta Afamobidike nọrọ gwa ndị ọzọ na-arụ ọrụ nta akụkọ ka ha gbaa mbọ na-atụnye oke ha n'ọrụ. Na mbụ n'okwu ya ka onye chịkọbara ya bụ mmemme Anambra First Media Awards bụ Maazị Daniel Ezigwe nọrọ kọwaa na ya bụ ọgbakọ bụ iji kwanye ugwu nye ndị mere nke ọma n'ịgbasa ozi na mpaghara Anambra steeti ma kọwaa Anambra First dịka ụlọọrụ mgbasa ozi kacha eto eto n'oge dị ugbu a na Anambra steeti. Site n'Awka, abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa.